Okonkwo ji wee o jeghị gbaa odibo dịka Omenụkọ. Omenụkọ, ehe. Mana o nwere akọ, ụdị akọ ahụ Chukwu nyere ndị Igbo, ọ ga-eji wee gakwuru ndị aka ji akụ na befa, mmadụ dịka nwaka ibi ya, ọ yọọ ya ọ ga-eje rụọrọ ya ọrụ ma ọ bụrụ na oge a na-akọ ihe ubi ruo. Otu ọ ka ọ ga-esi wee na-arụrụ gbutuo onwe ya na na-agbara ndị aka ji akụ odibo site n'ịkọrọ ha ihe, site n'igburu ha akwụ, site n'imere ihe dị iche iche. Nke a mere ndị aka ji akụ ahụ wee nabata ya dịka mmadụ, wee nabata ya dịka nwa nwere uche, wee nabata ya dịka onye chọrọ agamnihu. O wee mezie na o ruo mgbe a na-akọ ubi, Okonkwo ejiri nwayọọ jekwuru ndị ya niile, sị ya, "Biko, bienụ m ofu nkata ji. Ọ bụrụ na m akọcha, mbutere gị ofu nkata ahụ ma ọ bụ ntinyekwuo ya ihe n'elu." Onye ọbụla na-eji obi aṅụrị enye Okonkwo ihe ahụ. Mgbe ọ ga-abụ emechazi ihe dị otu a, Okonkwo bịazie kọchaa ji ahụ niile, anaghị egwuzi ji efu na Okonkwo ọ dịghị aka o kewa ọba ji. Otu ọkpọkọ ọ ga-esi wee nata ọkụkọ, nata ewu, nata